Obi wekene m ọnụ n'ụbọchị nke taata biko ka isi anụ ọnụ m eji m n'aka na ahụ dị onye ọbụla n'ụbọchị nke taa abịa m ịkọwasịrị ụfọdụ ya asị ihe gbasara m abịa m ịbịa kọwasịrị azọ m ka anyị wele ihe anya okenye ji enye ihe dị n'akpa nyoo visit ya because na Fada J Nwebe ejenaje visit Mbaka for the first time. Amahom na ojebugo mago marom na ha na-ejebuli but this is actually the first time I'm seeing the both of them sha. Let me put it that way before I say na ma asekwa ọzọ. So mana wele anya okenye ji enye ihe dị n'akpa nyozia this visit KF. This visit at this point in time, KJ, this visit. I don't know if you are thinking what I'm thinking. If you are thinking what I'm thinking. So, but I believe that Mbaka should talk to him. Na Fada Joy Nwebe ewego ka onye nwene ya ama. It's time Reverend Fada Ejike Mbaka talk to Fada Joy Nwebe. At least, yehu no ya bukwa no ya no. Mana ọ bụrụ na ọ ma nọzụ na ewelezi anya unu kenye ji enye dị n'akpa nyozia this visit. Yeta go two things dị there. Isara na Mbaka ya agwụ ya okwu. O isara na ya asị ya ready on na ya n'ihi na-eme na akwụ gị n'azụ. These are the two things na-eme na this visit. It's either he will be rebooked for too much of talking. And since Ojesha this visit, I was waiting throughout today. Like this, like for 24 hours Ojego, I'll post a video again, which means maybe in Mbaka Walioku, or maybe no choko oje reinforce wa na chiyatazu. So yana chukuma. So nene this video on the buy. Go the one. Goodbye. When you walk, you begin to run, okay? Oh, blow you chair. Okay, that will walk over. I will. If you come on in, oh, blow you chair. Well done. Now we are on the same. Now we are